Ekene m Chukwu Okike, ekenekwe m Chukwu Okike, eze ụmụ mmụọ, oke mmụọ na-eli aja, anyanwụ na-agbala, ọnwa na kpakpando, ulukputu nke igwe, ọka aka eze a na-ekpesiela ọgwụ, nwanne otu onye obi n'igwe, ọgọdọ ya na-akpụ n'ala, eze ndị eze, ọzọwala ọna. Anyị si n'ọsọ ụmụ onye ihe eke ma onye ihe eke amara na chi ụtụtụ tawa eke ezumezu na owuru kwekwekwe wee kpọkuo chi m na chi onye adị n'izu iwe a na-akwa na-emie adịjọ mmụọ na-afụ afụ ikenga chi m. A sị gị bịawa n'orimiri, lọlọ chi m, bịawa n'orimiri, agwụ ya na chi m ya. Anyị sị unu, unu bịawa o. Oke arọbụnagụ ya na chi m ya. Anyị sị unu bịawa, ndị ichie bịawa na ezumezu arọbụnagụ, ezumezu aja ana. Anyị sị unu, unu bịawa n'orimiri. Udo ogwugwu ngene, anyị sị unu bịawa n'orimiri. Ibe na-emere m uchi bụ ụzọ nwe egwu ọnwụ agbụ iwe na ibe m uchi bụ ụzọ nwe egwu ọnwụ agbụ na-emeli iwe. Anyị sị na anyị na-eku unu ka unu bịa n'orimiri, na iwe dịkwanụ mma n'orimiri, iwe jọọ njọ n'orimiri. Orimi ka eji asị iwe lụrụ inyi ọdụ ọcha. Ee, ajọ mmadụ na ọ na-aṅụ mmiri, ezigbo mmadụ na-aṅụ mmiri. Anyị wee sị na tata dị ire ewe eke, na tata ka anyị gbara arọ na YouTube ruo ihe onyonyo nke ndị oyibo. Tata dị ire ka anyị agbara arọ ka o mee one year anyị nọ na YouTube. Anyị wee na-eme mmemme, mmemme obu aṅụrị ya na mmemme iwe gbasalụ ya bụ otu arọ anyị nọ na YouTube. Anyị wee na-ekene Chukwu Okike na ndụ o nyere anyị, kene ya na-arụ isi ike, kenekwu ya n'iru ọlụ anyị na o nwere onye anyị lụrụ ọlụ kemgbe ya bụ arọ enwere ajọ akụkọ ma ọ bụ enwere ajọ mkpesa na ya. Anyị wee sị na iwe anyị na-ekene unu n'onu bụ orimiri n'ọnụ ka anyị ji alụ ọlụ ọnụ nwa na-agbala anyị ọlụ ọgbọ. Anyị wee sị na anyị ga-abịa ka anyị kene unu na onye mee mma si kene nye, onye na-eme mma si kene nye. Anyị wee sị na unu bụ orimiri, na anyị sị na anyị ga-abịa bịa kene unu ka unu soro anyị wee ṅụrịwa ọṅụ na anyị manụ anyị na unu oyi, mana na anyị sị na anyị ga-elute n'isi mmiri wee nye ekene iji wee gosi unu na unu na-alụ ọlụ, maka na onye a sị ya jide ka o ji na ọ na-eme mma. Anyị wee sị unu, unu jide ka unu ji o. Ee, unu jide ka unu ji, unu jidekwa ka unu ji. Wee na-ekene unu si na anyị na-ecelebrate kwe ma Facebook anyị a na-ecelebrate kwe ma WhatsApp anyị. Ọ unu nwa si anyị, anyị ji emeghe nye anyị meghe nya bụ ụzọ oyibo na anyị adụ n'Igbo dị n'oyibo. Anyị wee jee meghee nye anya bụ ihe unu meghe aba anyị zara. Ọ unu nyere anyị si anyị were aba unu nyere anyị meghee nya bụ iru ọlụ n'usoro oyibo n'ịntanetị. Anyị wee jee meghee nye, were nya bụ aba unu nyere anyị wee meghee nya bụ iru ọlụ n'ịntanetị. Nya bụ ọlụ iru ọlụ anyị wee na-aga. Anyị si na anyị kenele unu, anyị kenele ọra ndị ichie, anyị kenele ọra ụmụ ọkpụ, anyị kenele ọra ndị ichie nwaanyị, anyị kenele ezumezu arọbụnagụ, anyị kenele udo, anyị kenele ogwugwu, anyị kenele ngene, anyị kenele aja ana, anyị kenele akwali ọmụmụ, anyị kenele ọra na nnụ mmụọ, ndị niile na-enyere anyị aka n'ọlụ. Anyị si unu, unu bịawa, ndị si be nna, ndị si ikwu nne. Anyị si unu, unu bịawa, ndị si ikwu nne nne, ndị si ikwu nne nna. Anyị si unu, unu bịawa, ezumezu ọra na eze. Anyị si unu, unu bịawa ka unu bịa kelee oke unu. Anyị na-eku River Niger, anyị si gị bịawa. River Ethiopia, anyị si unu bịawa. River Benue, bịawanụ. Atlantic Ocean, bịawanụ. Mississippi, bịawanụ. Bermuda, bịawanụ. Ocean, bịawanụ. Seas, anyị si unu niile bịawa. Ee, onye kunye kuo ibie ugbo nke na-achị iyi, anyị si gị bịawa. Ọbịachi, bịawa. Ogwugwu, bịawanụ. Ee, onye kunye kuo ibie. Anyị si na unu wu orimiri na unu na-eme mma. Anyị nwere ike ikeneche unu ekene. Ee, na ọnụ anyị bụ sọ ekene. Tata dị ire bụ eke ezumezu. Anyị wee na-ayọkwa unu si n'iru ọlụ anyị ele anyị gbagolo arọ na nwa gbara arọ. Ee, na o gbewego n'igbe, ọ kwụwago ọtọ, ọ garago ije, ọ bịa gbawakwugo ọsọ. Unu mara oke dị n'ọlụ unu nyere anyị. Anyị ajụrụ ya ajụ, anyị kwetere n'obu ọcha wee na-alụ ya. A sị ka unu kenye anyị nke anyị. Anyị adụrụ anyị ukwu na ya, anyị na-eme ele Chukwu na ndị ichie si were alụ ya. Anyị anaghị eme ka anyị megbuo nwoke, anyị anaghị alụ ya ka anyị megbuo nwaanyị. Ibe anyị na-eme ka ọ dị nwoke mma. Anyị na-eme ka ọ dụ nwaanyị mma. Anyị na-eme ka ọ dụlụ ikwu mma. Anyị na-eme ka ọ dụlụ ibe mma. Anyị na-emekwu ka ọ dụlụ mmadụ mma, megbuo onwe anyị site n'iru ọlụ anyị. Mana ibe anyị ji eme bụ ka ọ dụ mma. Obi aṅụrị anyị bụ na onye anyị lụrụ ọlụ na ibe dụrụ ya na mma, na ọ na-aga aga. Anyị wee na-ayọzi unu ekene na utolo so ọlụ, oke so ọlụ, ka olube anyị aka, maka na ọkwa ọra na-azụ onye amụma. Onye amụma nwere mma, nwere ọgụ, okwu ọnụ ee na ọra na-azụ onye amụma. Ka oke nke anyị anwụ n'ọlụ iru ọlụ anyị, ka olu anyị aka, ka o kwesị anyị. Anyị na-agọkwa n'isi ndị anyị lụrụ ọlụ, asị ka ọlụwa lebe ile, ma ndị dị ike na ekpele, ma ndị adịrị ike na ekpele. Anyị na-emekwa ọra, anyị na-emekwa ọra na-ame n'isi ndị anyị na-alụlụ ọlụ, ma n'isi ndị anyị lụgoro ọlụ, ndị adịrị ike na ekpele. Anyị ji nyawa ekpele anyị were akwadoba ike na ike ọbụla ba nọ na ndụ n'obodo oyibo, ndụ nọ n'obodo anyị nọ, ndụ nọ mpaghara ụwa niile gbaa gburugburu. Anyị na-echetaba na ekpele. Mmadụ abago ụba ndị anyị lụrụ ọlụ. Anyị si na ọ ga-adịbalụ ọmaka, ga-emebelụba iwe ọma, ga-emebelụba n'isi bawu nwoke, n'isi bawu nwaanyị. Ọ si okeba kwesịrị oke, onye ọbụla kwesị onye. Wee na-ayọ unu si unu tata bụ Eke, na anyị na-ekpe ekpere n'isi ezinụlọ anyị. Ezinụlọ anyị agụlụ zuru. Anyị bụ ndị amụma oke anyị alụtana unu wuo orimi gbawa ya ọgbọ. Oke anyị alụtana unu wuo orimi na-agbụ ya ọgbọ. Ihe unu ziri, ihe ọbụla abịalụ mmadụ arụ, ndị jegolo olu jee Igbo labata n'obu anyị, ibe dị iche na-adụ, maka na ya na-agwaba nke bụ eziokwu. Onye ahụ mechie nye, ọ na-adụli ya ile. Ewesị aka abụla aka unu, aka abụla aka unu, aka abụla aka unu. Ewee na-ekenekwa unu, ma ndị na-achọ nwa ee, a sị ka unu nyeweba nwa, nyenụ ụmụada anyị, unu gọzie ba, nyenụ ezigbo di, kenyenụ okeba. Ma ndị nke na-alụ ọlụ unu, ọlụ mmụọ, unu gọzie ba, ee, gọzie ba, maka na onye si na chi edo mma abịa na arụ ya. Mmadụ anara asị na my Lord is good, obe anara ezulie nri ọ jọrọ njọrụ nne. Unu site dugo ndụ kweta unu, unu kweteba ndụ malụ unu, unu malụwa bụ ndụ. Unu gọzie onye ọbụla. Wee na-ayọ unu ee, unu wu ndụ oriri, ka unu gọzie anyị na orimili dị mma. Ajọ mmadụ na-aṅụ mmiri, ezigbo mmadụ na-aṅụ mmiri. Ma ụfọdụ si na ba bụrụ ndị ọgbanje, ma ba fụta ụtụtụ wee mmiri wụọ arụ, afụta ụtụtụ wee kulu mmiri ṅụọ, afụta ụtụtụ ekulu mmiri wee sie nri, tụtụ ekulu mmiri wee sụọ ọgọdọ, kulu mmiri wee saa ahịa, saa ebele, wee na-eli ibe. Ma a sị na ba bụrụ ọgbanje. Anyị si na nke onye kwute ya dụrụ ya, ka o mete ya dụ ya n'isi. Ọ mmiri bụ ndụ, ọ mmiri bụ Chukwu, aja na bụ Chukwu, ọ ikuku bụ Chukwu. Ewofu ibe na-atọ na ndụ mmadụ, ọbụna mmadụ enwe ezi isi. Ma ndị ọzọ niile ba na-akọzi kọlụgbogo n'elu, kọlụgbada na ana ba ncha politics, ka bụ ụzọ ba si enwe ego, ba si were eli ego, ba si egbu ndị mmadụ ojoro. Anyị wee sị tata bụ ibe ndị niile kweta n'egbe na mma eji egbu ndị ilo. Anyị sị na ihe ọma ga-emewelụba dụ nọ mpaghara ụwa niile gbaa gburugburu. Anyị si ọmaka mewelụba, uche echeneba iyi eyi neba. Anyị si na ibe bụ ibe anyị ji bịa wee sị ka unu gọzie anyị na nke bụ olili edo. Anyị nwere oliriri nne n'ụlọ. A sị ka unu gbazitebe, unu bụ ndị otu ọgbanje anyị, ka unu bịa lie ibe. Unu bụ ndị otu ọgbanje ndị anyị na-alụrụ ọrụ, anyị sị unu bịa lie ibe, maka aka nri kwa aka ekpe, aka ekpe akwa aka nri. Anyị sị nọọ ibe anyị na-ayọ unu. Anyị sị ka ọmaka mewelụ na anyị o, ee, ọmaka mewelụ na anyị, ọmaka mewelụ na anyị. Ọ ibe ndị a ka anyị ji wee sị na anyị na-akwụ ya. Ee, anyị kwụọ ya, onye ọbụla ekeliwe oke nke ya. Ee, onye ọbụla keliwe oke nke ya, onye ọbụla keliwe oke nke ya. N'iwe aghara akọ na-akpa anyị, ee, iwe aghara akọ na-akpa anyị chaa chaa. Ee, unu ya na-eme ọmaka n'elu ụzọ. Ee, iwe aghara akọ na-akpa anyị. Ee, ya ya kwa akọ na-akpa ndị anyị na-alụ ụlọ ọlụ, aghara akọ akpa ikwu anyị na ibe anyị. Ee, anyị si na m unu abụgo ibe anyị ji n'aka. Ebube agụ na-eche agụ, ebube agụ ya na-eche anyị nche. Unu bụ ndu otu anyị, na unu ya na-eche anyị nche n'anya ndị ilo. Ee, chụwa anyị anyị ndị ilo. Ee, chụwanụ ndị anyị na-alụlụ ọrụ ndị ilo ba n'anya bụ ekpere anyị. Anyị si unu abụgo ibe anyị vu, akụ anyị vu na ibe anyị vu. Anyị si na ọ ga-abụ oge n'ugwu. Anyị si ndị otu ọgbanje ịka na ike onye anọ na ya bịa keliwe oke nke ya na-enwetakwu ya. Ka na ike onye anọ na ya bịa keliwe oke nke ya. Ee? Anyị si onye ọbụla bịa keliwe oke nke ya na-emeghere anyị. Ee? Ya bịa keliwe oke nke ya na-enweta ya. Ee? Onye ọbụla bịa liwe oke, ọbụla bịa keliwe oke. Ee? Onye nye ya na ibie, onye nye ya na ibie, onye ọdụ keliwe oke, onye ọdụ keliwe oke nke ya. Ọnụ ndị otu ọgbanje, onye ọdụ keliwe oke nke ya. Anyị kenele unu, anyị abịa. Ee. Abịa. Anyị si na-ekwe na ya gboo mgba, gboo n'ọgụ, gboo n'okwu ọnụ. Okay. Anyị si nọọ elu ekwulie nọọ ụka ọ ga-adụ n'eke, dụ n'oye, dụ n'abọ, dụ na nkwọ. Ọmaka ma elu nwoke, ọmaka ma elu nwaanyị. Anyị si na anyị ejebe, anyị anaba n'obu, anyị anaba n'obu. Anyị si ka unu niile soro anyị, unu niile soro anyị. Unu soro anyị gbogote n'afịa, ka unu niile soro anyị gbogote bịa lie ibe n'obu ndị ichie. Ele anyị kwulie na ụka ọ ga-adụ n'eke, dụ n'oye, dụ n'abọ, dụ na nkwọ, ka ọ bụ solu na ọbọ lee nụ ise.